Igbo bụ Igbo ekene m akọmana nwoke a na-eko Igbo ka ọjọọ onye mana na-adị mana arụ anyị kọwara gbasara mana anyị nwoke emekwe omenala emekwe mmụọ na like na-emekwa anyị bụ ndị Igbo na like maka omenala dịkwa gboo ọbụrụ site na anyị nwa n'aka bụ na-asị ka anyị gee ntị n'onu yọọ ya ekwu yọọ ya akọwa ma ike yọọ ya enyere anyị aka onye ekwe sọ m aka bụ na-asụ nke unu na-egekwe okwu a ka unu na-eshekwa vidio ka ọ na-erukwa unu ga-eruru aka Igbo biko ekene m nke ya chi ya zere ise ọra na eze ọ mmanwụ na ebe onye nọ na anụ onye bụ okongwu dibịa derisi ife dị iche onye na-anọ na nke ya bụ bịa nso dụdụta High Chief ego mmiri 1 of Okija oke dibịa na-agwọ ọbara ụra ọgbọkwọsọ ka ọgwụ ka ọ na-agwọ ọya ọ na-agwọ erika ị na-ege ntị ịma na ngwa ụnụ na dibịa nwere nke ọ na-eme dibịa nwere nke ọ specialize in ya into ị na-ege ntị nya ka anyị sịrị ka anyị bịa nụ ka anyị maa ife omenwu ka anyị maa ka o si bido nwa na ọmakwa ya ama ka ọ wayo ka ọ na-egwu maka ịma na ndị wayo karịzị ị na-ege ntị follow onu my second page okongwu dibịa adreesị ụmụ alụsị follow onu ya ọ my second page mba publish on December 5 ka mba publish the page for English for people that is not understanding English language na abịara side that is where I will be preaching English so na-ekwu ka si ekwu onye a nọ na nke bụ na nke ego mmiri alụsị na-apụ apụ omenwe ife afụ anyị mana ngwa anụ before review dibịa ana m ebu ụzọ nye ya ọrụ ya nwa amara mana nwere m ike na-ekwuzi ekịta ọ naanị ya a bụ ebu ụzọ je dibịa ọrụ ọ ga-alụ ọrụ onye akpọ nsị nna ọ ga sị m ya daalụ then onye akpọ nsị nna ọ galụ ife mmemme bụ refund ego ana m refund money steady ịghọta refundzie ego ablọk wa m nọmbịa ma nọ nwere ife doo ya anya na-ege ntị maka ndị dibịa wayo karịsịrị aka ahụ so na ebe anyị nọ nye m fon kwa ụnụ na-afịa nwatakịrị enwe ife ọ na-eme daalụ ọra ngwa ka anyị jee nụ ka anyị maa ife okwu nnukwu mmadụ ife ikwu ka ị na-eme nnukwu mmadụ ịrụgodo ọrụ tụrụ m n'anya nke ọfa ma yes na-enwe ife ị na-eme na ọbụlọ na-ekwu so ọ nwere ụfọdụ ajụ nsị ka m jụọ gị ị na-ege ntị nye mfonu so biko gwa ọra na eze kedu afa ọha na eze ga-anụ afa mbụ ego mmiri 1 of Okija ọ gara Igbo Okija agwụ nsị na-eme esi na-erili ndekwu na mbụ ọha na-asụ ebe na ụwa nwere agwụ nsị ya nwe ọdụ a na-ejekwa na ya na otu milion sọntị ya bụ ọdụ jikwa ike dị ọdụ ji wee bụ ngwule adịghị ya nwere na ya bụ ngwule a nwekwa arụsị nwere mmeri nwekwa arụsị na-egbu mmadụ nwekwa arụsị na-ekileki mmadụ nwa nwekwa arụsị na di na nwunye na-ese okwu ụlọ nga ahụ edozi ya nwekwa arụsị bụ na nwaanyị afọ dị anụ o nwere ihe na ọchị ya dịkwa ya oke eche nna eji medibia ya na efe a ọchị mpata ka na-akpọ ọchị mpata ọchị ya afịa bụrụ ya bụ ọchị ndị olden days na nna so afọ mbụ ego mmiri 1 of Okija ego mmiri yes 1 of Okija ọ na-anụgo na ọ sịrị n'afịa bụ ego mmiri 1 of Okija ego mmiri nụkwa ọrụ na nna alụ ụnụ ma emesịa ịma ife ihe anọ m nke ọ bụla ihe nwanne m because ihe na-eme ya na ọ dị gị fọm na-ezi ozi ọma yes ihe na-eme ọdịna nke omenala maka onye chikwu ekpụrụkpụ ogu ya jezi oke ọkpọrọ ya nke bụ eziokwu okwu ka m na-aza ya mekọ n'ifere because nwere ike na-eme ya na ọbụla chikwa ya ọja ka ihe na-eme oge ụkpọrọ sị iji efe ime mmụọ nri ọ na-emekọ na ịkapụle mpe ọnụ ịkapụle ibe ọnụ ya ịchọ eme ya ọgwụ ime ya enwe isi nke bụ eziokwu azagụkachi ụkpọrọ ndị oge bụ ụka na-eme ihere yes so ego mmiri ọ nwere ụfọdụ ajụ nsị ka njụ anụ nne na-agwọ ma stroke ọya ka ụdị ọya na-agwọgasị stroke bụ obere ihe ebe m nọ
onye bụ stoku dara na anya 1 month ọ bụ na ọfekọrọ aka ntụ fekọrọ ya ọnụ ntụ anya 1 month ọ na-achịta azụ aka adị m okwu ọ bụrụ onye bụ ansị for that many years eme stoku anyị ọgwụ ya 2 days onye nsị na palọ ebe ahụ ebe ya na-esi anyị stoku na mpe ọnwa ka na-akpụ nchawa isi ọ na-enwe ntụ echi na malaria esi ndị emere na-emerụ mana ya nchawa isi mana what of ọbụzi na the sickness bụ spiritual like no ife akọ ya akụ ahụ ebuzo nchi ekpekpe nwe eziokwu okay ahụ ebuzo ya ekpekpe nwe ọchị afa mmiri yes achọzi afa mmiri azụ amaghị gị na-eme ya mana ife onye stoku dara ya nwa ya stoku dara nke bụ eziokwu ụnụ mana mgbe buru gboo ọ ndị a bụ ndị ọya abụọ ya ba ya gbakwuru enidi ọzọ ịjụba na ọya gị abụ nne mere ka ọ nna gị ịghọta mana sisi oyibo pụtazi ụlọ ọgwụ ka ịma ibe ege ntị so kedu nke dị ya ihe ọkụ ite nwunye ite oke ite na nwunye ke ihe ọ na-alụ ọ na-ebute ego ite na-ebute ego na-ebute connection ebute nwa ndị ọdịna dị na nwunye enwe odi enwe nwunye ọnwa ka dịka dịdị si ochie bụ ochie atin nwunye ite ahụ esi ahụ ọ nke otu ya afọ darị ahụ na ahụ dị mma adịkwa yes because anụ fo yi masha ahụ nke bụ eziokwu so mana how many years ka ịlụgwo dibịa kịta dibịa nna m na-abụ nna m mụtara m nọ gị nọ na mere dibịa gatago anyị dị nwoke ịtọ nna m mụtara ụmụ nwoke ịtọ ka ya dị na ụmụ m na m mụtara mụnwa tụtọrọ nke bụ last girl so anyị ọsọ m n'obodo oyibo nsọ m nọrọ ego mụnwa sị ya nọkwa obodo oyibo bifọ m na-agwụ nsị ego m nna m ya chi ime ịgabugo obodo oyibo bifọ agaghị motopo motopo nọga many years nọ ya natakwa gakwa Ethiopia natakwa Malawi gakwa South Africa mana agwụ nsị ego m nyekwa nga ọkwa na-egbarie n'obodo ọpụtakwa so oge nna na ya ndụ onye ofu prize nchọdị nwoke ịtọ onye ofu mkpụrụ ahịa ya gbachie nke ma gbachite anya nke zu nke nketọrọ gbachitere mụ agba gbachite ahịa ahụ oke che mgbe ụnụ pee mpe nna umebu dibịa nye gị ofu aiza mkpịsị aiza ka ụnụ gbajie na onye gbajite ya eteki ova so nke dị mbute ọbụla agbaji na aiza nke ọzọ tụka mụ agbajite aiza ọ mụ agba agbajite aiza ọsị m na ọmụ aka ya n'ọgị ya eteki ova ka mụ amụ azụ dị na nwunye o nwere mmiri yes mana chekwa ewe n'iwe na na-eti ya aka n'ọnụ mgbe datin mee ijebugo obodo oyibo bifo wee nye ụnụ dị aiza gbajie ka enyesị ga aiza ka ije obodo oyibo oge anyị dị plempe enyere m aiza mgbajie jụtụrụ mụ nwaasị ime ya gwụzi mgbe ahụ ị chọrọ ime ya mụ nwaasị ya ya gwụzi mgbe bụkọta nwa asị na achọrọ m ije obodo ahụ na nsị ọgbọ m mfe n'elu so mụ ajize fụ na ihe niile ike ọgbanye aka ọ bụ nsị abụ m okpu okwu ka m na-eje efe chide m ahụ ya dị aka nye ekwu ọsị onye chi akpa okpu okwu ajeze okwu akpọrọ ya nke bụ eziokwu and since imebe ya ọ gaba alụ ebe nọ na akara oge a n'obodo ibo mmanụ maka ezigesi nga akpọ nga ike akụrụ maka ọ bụ ihe na steeti na ọ bụ ọbụla eke na mgbe ọbụla obere ife fafu n'ogbe ehika na-apụ ya tiri ya na asọntị na-eme onye mụ ya awe ma Chineke agwụzi eme mgbe ahụ o ji amụ mgbe ahụ yes biko ọ na-aka akpọni ya ka abịa so apart from stroke onye akụ stroke na akwụkwụ nya partial stroke akwụkwụ kedu ọya ọzọ ị na-agwọ ọ nwere akpọ emeghị onye ụlọ nke enye ule ụkwụ aza na-apụtasị ahụ ọgwụ ahụ ọ dị mma nwaanyị atụghị ime bifọ dịbe ma ọ pụọ anaghị onye mụta na nwaanyị aga oke o nwere onye na-ajụ ajụ ebe afịa bụ udenze izuch sinite ife nwa nna udenze how much can you get before coming kedu na ife dị ife onwe onye nobel na-aya stroke so na-agakwa n'ihu nna ọ nwere ya akpọ enye ule ebe a eme ya nke ụkwụ ọ na-elu ahụ na-eza aza ọgwụ ya dịkwa ọgwụ ya dị nya ọgwụ enye ule na ndị aka ule ọkpa ọ bụzi nke bụ nwaanyị dị ime nwaanyị adatụ ime akpọ nwaanyị aga ya adị atụ ime etejọ ya afọ ọ ga-adị mma nke bụ ọdị ime ọ pụọ ọdịgo ma ịpụọ nya nke ndị ọcha kpọrọ miscarriage etejọ ya afọ ọ dị mma mụta nwoke mụta nwaanyị ọ bụzọ nke na-amụ nwaanyị etiri ọgwụ ụmụ ọgwụ nnekwu na ngosiri na nlọ na ama ụwa aka anyị bụ ụlọ ewu mgbara mbọsị ya ọgwụ ahụ na-eru ahụ nna ya kedu ebe idebere ọ na-egbu ego
ife ede ọ na-apị n'afọ na mmadụ ife nke a bụ nna gị ife ọ dị ya ka oke ọ dị ya afọ bụkwa ife ijikwa n'aka yes ọ dị adị ọ sị ọ nwere onye na-ajụ gị ebe a how many years have you done the work? ihe a bụ ihe bụ n'aka nna m dịka ya mee 4 years now 4 years Yes. nna Uchechukwu ọsago ya ajụ ọ sị na 4 years ya dị ife a gịda ege ntị na-ekwu ya fọ ndị na-ajụ nọmbịa 091 yes 091 27 80 54 03 nọmbịa ịkpọ ya enweta ya and okwu na nwee mmụọ mfụ ụnụ ya na akụ bịa kene ewekwana iwe na nna akpọgharị ịsa ewe n'iwe igosi anyị nke ọkwụ ya ka onye dịkwa nka eze nwaanyị mmiri ke mmiri dịzi ebe a ke mmiri o si bịa mmiri ogu Ọkịja nwaanyị arụsị nwaanyị ojogere a na-amụ ya aka arụsị dị pọwafụ ife nwaanyị sef nwaanyị ma makpughu nwaanyị sef na nwaanyị sef nwa mmiri ka mbụ anyanwụ anyị na-akwụkwọ ọgwụ mana ewere nzu na ọjị na anyanwụ gwa okwu ya ma ntụ azịgwa ka ọ dị ikwu ofu nkwu ofu mme mba ịkọnfam mugodolu maka ọrụ nye ideriva mma yes na onwe ife nke a bụ arụsị a na-ekwu ya nwa ihe adịghị ga bụ ahịa na ahịa dị nga bụ eji eteje nwaanyị afọ afịfịa eji ekechi nwaanyị afọ eteje nwaanyị afọ eji etechi ya afọ nteju afọ na-ele ọkụ eme oke nteju yes ya afọ ya ajụ oyi ọ ga na-eme ọfụ ọ ga na-eme na ọga na nke ya dị mmiri ihe nwunye dị ebe a yes ka afịa dị nka ebe eji nke eme ọ dịka m na-afụ akwụkwọ a bụ akwụkwọ na-achụ agwọ oke eji achụ agwọ nke a bụ shi ndo ya na-akụ ndo akwụ ya ewere ya gba ite nwanne gọvanọ nọ ego na-abịa ozugbo ịta mgbọgwụ ata sef ihe na ya fụ ihe bịa gwa m a na-atakwu ya ata ịta mgbọgwụ ya ata mkpọrọgwụ ya wuchi ose ihe dị iche ya dị gọọmenti ji nga na-asị nọ iwerezie ya gbuo ite ọ bụrụ mmanwụ ọ na-abịa mbataba ọ nke a mmụọ gwara ahụ ụlọazụ agbata di na nwunye agbata di na nwunye ọ ya oke mmụọ nwere mmiri arụsị nwere ngada arụsị nwere mmiri ebe a na-ekwukwu di na nwunye esemokwu dịgharị ọnwa anụ agodi oge anụ agodi na-achọ di yes ọ nwere onye si gị Mary Smith Snatch si gị nye adreesị ka onye chọọ ịbịa ka ihe ka o ya esi bịa ana m Ọkịja ịtọ ego na jọnshọn jụọ Ọghalegbu Ọkịja Ọghalegbu Ọkịja nkwọ Ọkịja jụọ Ọghalegbu Ọkịja jụọ nke Papa Efi Ọghalegbu Ọkịja Papa Efi Ọghalegbu Ọkịja ọ sị na onye na-abịa lute nkwọ Ọkịja nye ịbata Ọkịja nkwọ Ọkịja jụọ ya kedu onye a na-akpọ Ọghalegbu na Ọkịja ego mmiri 1 na nke Papa Efi ị na-ege ntị Papa Efi eburu ibi ebe ozigbo ị na-ege ntị eburu ibi ozigbo ofe ekwu ka a na-eme arọrụ mmanwụ otu a ka ọ dị enwekwa m ike a na-atụ mmadụ na-alụsị ya yes alụsị ya bụ otu odi ọsụ nwere mmiri nke a bụ nke ọ dịgoro na anyị aje na okwu ya oke okwu ya anyị na okwu ya nke ife alụsị efu mmiri ya ọ na-anụ ugonu ọ sị na anyị ka ya eje n'okwu ya ebe okwu ede ebe ọ nọ n'otozi ebe n'ime ọya maka anyị na-apụkwa ebe n'ebe anyị kụta maka oke osisi ebe n'ebe oke ife eji alụ egbo for protection ama m nke a ma amonsu ma ajara agba yes ama m nke a ama ndị su ahụ nke anụ akara ife ọ na-alụ ka ezi akwụkwọ iji agwa akwụkwọ akwụkwọ anyị dị nga abụsị anyị niile ma nke anyị dị nga abụọ akwụkwọ ji agwọ ya mana iwu bụ n'ebe a ka isi akpata akwụkwọ niile iji agwọ mba ọ bụ iwu anyị nwekwu ụmụ ahụ ịkpatakwa ife ebe a ndị nke a gịnị nke agwụ nsị nna m agwụ nsị nna m agwụ nsị nke anyị nwụsị ọbụla ọra na eze ụlọ afụgonu ife ekwu ka a na-eme ofu nkwu ofu mme
enyekwa m ihe ọrụ akọmfam mụkwa ma ọbụọkwa ile ọbụọkwa go kom na-ege ntị. oke afa ka na-abịa ka ya agbara ụlọ afa nwayọ nwayọ ị na-ege ntị nwayọ nwayọ taa ka m bịa na nke ya online ka mụ na ya na-ekwubu ọrụ nlụta wee sị ka m bịa nna mmiri adị n'ime basketi ya ọkwa obere ife otu a mmiri dị n'ime nkata ọhịa ehihie kesị ihe ọ na-represent. nwa dibịa ji mmiri ya mpụta ụtụtụ nwe ya saa ihu m ọnụcha na-agba ọfọ iji agwọ ọya afta nwaanyị isi ọgwụ nwaanyị na afọ ịkpọ ọkụ ahụ kasị igiliga na-egbu oroma igiliga nso otu ala n'ime mmiri ya si ga akwụli anya nwaanyị ya uche ọgwụ agwụ nke aga ọmụta ọsụnọ atụ ime ahụ ọmụta ozugbo ahụ. kedu ashọransị ị na-enye na onye ọbụla bịa ebe a lụsị ọrụ na nke n'ọwa ma strok ma ọgwụ niile mkpọrọ ya pụta ka a na-afụ nọmba ịkwụrụ ebe na-aga n'ikwu n'ihu n'anya mụwa ego mmiri nwa Ọkịja na ya ashọransị onye bịara nga ma strok onye niile mgwere onye ọbụla ya ha na ego onye kwa ma echi ebe a ọkwa ụnụ na ife okwu onye ọbụla bịa ebe a ma strok ọya ọsọkwa ọnya buru iburu ebi ebe ọ gwọrọ ya ọbụla dị ọya anaghọ ego afọ iji bịa ga-enyechi ya kwaghị ya bak bife ihe ya m ga-abụ nna ahụsọ ego ma ikwu material rụọ ọrụ ya m dawa nrụsịkwa ọrụ ahụ ihe agazie ebeta m ofu efi ọ bụ moto bi m ọ bụrụ na ị rụrọ m ụlọ mana ihe jọs anyị ma ọ bụrụ n'ime ego jọs ego ọrụgodu ka a ga-enye ya jọs ego m na-akwụkwọ 2 million or 3 million jọs ihe m ọ bụrụ 100,000 nweta material ozi ọrụ ọ nazie ịkwụtọpụzi ya ụgwọ asị ndị agwa bag ya na chipịa bag ebi ọ bụrụ iwu bụ na ị ga-akwụsị ụgwọ niile iji bife alụbalụ ọrụ ọ bụrụ na 2 million ka gị na ya kwuo ọ bụrụ 200,000 ka iji nyegodie ịghọta inyegodie wee gote ife ọrụ gbazie ọrụ lụsi ọ dị mma kwụsị ya ụgwọ ya jezie akwado for Thanksgiving. ụnọ alụgoro arụ ọrụ ọbụla ka ije ụdị a ịma na mfe ụdị ife ọkpa na-apụ m ije nna bịa na-ese m biko akarịgo m iji fon mmadụ na-akarị arọ ejide apịkwa n'aka ka ọ hapụ ịkọ dụdụa ngwa bịa alụgwo olori ya na-alụ ọfụ na-afụgbo ife afụfụ m ọ bụ obere ọ na-ekwu ekwu a na-eme eme ọ bụ ụlọ fụrụ ya na ọ bụrụ obere ife mmanwụ na-arọ n'ebe weta n'ife ekwu ka a na-eme eme ofu mme ya ikwu ofu nkwu eme ofu mme ọ bụla obere ife penti nke ọfọzi nwezi ike onye ọzọ ya abịazi from me ya penti ya nwaanyị talọg nke ọzọ agazie a na-agwa ọ na-ele bụ dibịa akọba ya bụ ọdụ mba ọbụla na mma otu a ka ọ dị ihe na-agbasa ozi ndị ọdịnala na ndị arụsị arụsị na-edu neche onwe onye si ego one ka ị na-ewefe awele wọk ọ bụ ihe ekwupe na nga nna ngwa chaatị ya na WhatsApp ka gị na ya kwuo oke onwe iji na-eje na alụlọsị ọrụ ọkwafọ nwefe onye Chineke ozi otu a ka ọ dị arụsị bụ mmụọ otu a ka ọ dị arụsị na-eme ihe otu a ka ọ dị na-ekwu ụbọchị taa na mmadụ ya egbuteghị ise ọsị niile mere ihe niile anabara na-eshi enu dis video na-eshi ego mmiri si unu na-eshi ya ihe agbara ọgụ mana arụsị adịa nke bụ eziokwu mmadụ ya egbuteghị mmadụ anyị egbu ya wee na na-edebe ka ya na-eme ise otu a ka ọ dị ojigbo igbo nwabaju ọgwụ ise ọka na-agba ike na-agwụzi oyibo ya gị ike na-agwụ ọdụ na mma na-ekere na afọ na nkwọ ise ka ọ sị ka ọ kpọba anyị n'ime ọ sị na onye ọgwụ strok lụrụ ya na partial strok ọbụla obere ife yes
ịmana ngwa ahụ na ndị mụọlụ ụlọ na ife onidi bụ onye ya esi from me bịa ọlụsịara ya ọrụ ka ọrụ tọpụ nke ị na-akpọkwa wele ịmana m ajụghị oke ncha na okuku nwe nke a na-akanyere lefe ile ụtọ okay yes nke a bụkwa ndị biznes ndị na-azụ afịa ndị afịa main market na-achọ nwoke nọ n'egwu